Igbo mụrụ nze m ọzọ. Ọ n'ime onwe anyị ka nzọpụta anyị ga-esi wee bịa. Onye Igbo tu ị na-ele m, achọrọ m ka o doo anya na ọ n'ime onwe gị ka nzọpụta gị ga-esi wee bịa. O nwere otu abụ ndị ụkọtuchi na-agụ, abụ 62. Ọ sị n'inwe onwe anyị nke ime mmụọ ka anyị na-achọ. Inwe onwe anyị ka ime mmụọ ka anyị na-achọ. Inwe onwe anyị bụ ihe dị anyị mkpa. Anyị agaghị adakwa mba na olileanya anyị. Ọ ga-adịrị obi anyị mma. Ọ dị mma, ọ dị mma. Biko, ọ na-ewute m dịka onye Igbo na onye Kristian na-ese eti ajụjụ n'Igbo na WAEC. Ọ bụrụ na Chineke mere m amara dịka onye Igbo, ya daba na m setere ụmụ anyị ajụjụ n'ihe gbasara Igbo na senior ma junior WAEC. Aga m ajụ gịnị bụ ikenga, aga m ajụ gịnị bụ chi ụwa, aga m ajụ gịnị bụ agwụ. Ma gbadatatụ n'ala ya jụọ si ụmụ Igbo biko unu itu anya n'ihe gbasara ịlụ ụwa. Kedu ihe i chere n'ihe gbasara ịlụ ụwa? Ọ ga-adịla ajụjụ. Ọ bụrụ na ịnwe anwa dịrị m na na-alụ ụwa alụ ma ọ bụ na ichere ịdala ule. Igbo mmanụ ụwa. Ekelere m ọha nweze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mụrọgwụ, ma mkpa akwụkwọ. O ji ọfọchi ihe onye chiri ya zere. Taa bụ ụbọchị. Isiokwu m n'ụbọchị nke taa bụ bad foundation. Biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. A sị m nọ n'ime onwe gị ka nzọpụta gị ga-esi wee bịa. Ọ bụrụ na ị na-anụ, gị lekwa onye a na-ebe a na onye a na-ebe a nwere bad foundation. Ihe na-enye nsogbu bad foundation. Ihe a na-eme ka ị mara ụlọ onye a na ndị ichie ya adịghịla mma, ma ọkwa na ndị ichie ya ekpughere ya ihu n'ala. Onye Igbo biko, ihe ọ bụla ị na-eme n'ụwa a, m ga-eweta esemokwu na etiti gị na ndị ichie gị. Ndị ahụ were ịdị wụ na ha bịara. Maka ofu eriri ahụ epukwesị onye a mụrụ ya mụta ibe ya, ọ ofu mmiri na-agbọ n'ite. Ihe ọbụla ga-eme gị na ndị ichie ebe nna gị anọrọ na esemokwu, ma ọ bụ ndị ichie ebe nna ya ga-ama gị, nwanne ị nwere bad foundation. Biko ozi a si olu okoro na-apụta. Onye Igbo, onye gboo, ọ dịghị ihe na-atọ m ụtọ dịka mmadụ karịa na onye Igbo kpọtụrụ m sị m na ọ chọrọ ịgba afa. Ọ na-enye m ọṅụ. Ihe ọbụla sọrọ m na-eme, aga m ahapụ ya kpọrọ ya aga, maka na o doro m anya n'ezie dịka onye omenala na mgbe onye ji teta ụra bụ ọtụtụ ya. Onye Igbo biko, gwa na iji nle iberibe jụọ omenala Igbo, ajụkwala ịgba afa, maka ọ dị n'omenala. Gbalịala ajụ ajụjụ. O nwere ọtụtụ mgbe mmadụ na-aga ịgba afa, ya bụrụ na o nwedịghị ihe onye ahụ metere n'ụwa a. Ihe na-esogbu onye ahụ awụdịghị ihe si ya n'aka. Mgbe ụfọdụ ya wụ n'ihe o metere n'ụwa nke mbụ ya, nke ọ bụ ụlọ ụwa. Onye ahụ mere iburu onye Igbo na-anaghị ajụ ajụjụ, ezigbo ihe ọjọọ mere ya, maka na ndị Igbo ji ajụjụ bie ndụ. Ọ bụrụ na mmụọ dị n'ala Igbo na mata aha mmadụ na-ajụ aha ya gịnịkwanụ, ọ bụ gịnị ga-eme gị nwa bụ onye Igbo hapụ ịjụ ajụjụ? Igbo mụrụ nze m ọzọ. Efu foundation ọwa ajọ ihe. Ọ jọgbugidere udere na njọshi Igbo nkapị. Mgbe aha gị na ndị ichie gị adịghịla mma. Onye ọbụla ya na ndị ichie ya adịghịla mma, ya na chi ya na-adị na mma. Ihe ọbụla mere ndị ichie ebe nna gị na-eweshi gị iwe, Chineke na-eweshi gị iwe. Gbaa mbọ mee udo n'etiti gị na ndị ichie ebe nna gị, ka foundation gị dị mma. Ọ dị oke mkpa bụrụ ihe ziri ezi. Gbaa mbọ na-ajụ ajụjụ dịka onye Igbo. Ihe ọma dị ya n'ime. Ọ bụ omenala Igbo. Ọ bụ ihe nrite Chineke ritere. Ọ bụ ihe nrite onye Igbo ritere n'aka Chikere ya. O nwere ọtụtụ ihe ọma Chineke ji chọọ anyị mma dịka ndị Igbo, mere anyị ji bụrụ ndị gboo. Ọ bụrụ m ihe ọma ahụ niile, ihe ọ bụla ngwezugara gị n'ihe ọma ahụ Chineke nyere gị n'okike n'ebe bịara ụwa, were ihe ahụ lube ya ọhịa, ọhụrụ nke a ga-ekpọ ọkụ, kpọọ ya ọkụ, ka ọ dịrị gị na mma dịka onye Igbo. O ji ọfọ kelere Igbo. Biko meme foundation gị ka ọ dịrị gị na mma. Igbo mmanụ ụwa.